Hello, people. Ndị nke m kedu ka unu mere o? It's your girl Chineke once again, aka Ada number one. Ngwa. If you're just joining us for the first time, kindly subscribe, like, share, and comment just to help us grow. Ịma na obere nwa na-eto eto, anyị na-eto eto ka ị nyere anyị aka na-eto. So today, ife anyị ga-amụ bụ okwu na ndiiche. Ya bụ ihe ndị bekee kpọrọ gịnị? Words and opposites. Ngwa, ka anyị bido na nke a. Elu, elu, ala, mgbago, mgbada, nna, nne, nwata, okenye, ada, obi, di, nwunye, mbilite, ọdịda, aka nri, aka ekpe. Kedu ọzọ? Nwanyị, nwoke, nwata, okenye, onye nzuzu, onye amamihe, obere, nnukwu, wee dịrị gabazie. Kedu ọzọ ịma? Ngwa tinye ya, dee ya na kọmentị ka anyị wee na-amụ. Anyị na-amụ akwụkwọ, anyị a na-enwe aṅụrị. Maka na asụsụ Igbo mere gịnị? Asụsụ Igbo amaka o. Anyị na-amụ asụsụ anyị, ọ na-atọ anyị a na-enwe aṅụrị. Ọkwa ịmụtara ihe taa? Ngwa, subscribe, like, share, comment ka ị wee na-enweta notifications mgbe anyị ga na-epost. Thank you. Ka emesịa.